Igbo na-asọpịam, Igbo mụrụ nze m ọzọ, Igbo ndọma njem ọ na-ekene m unu. Asị na oge isi ukwu anọ asị na finally that na afọ go the person kpọchiri stadium Enugu State mgbe Evangelist Ebuka Obi gara crusade. Achọrọ m ka ịnụ from him. Anyị wee nachite analyze video anụ ọgwụkwana m kọla m nọ nene m video anụ. Unu na akụkọ a na anyị ga-akọlu ya n'isi. We must get to the bottom of every single thing that took place, that happened n'ije Ebuka Obi n'Enugu State. And ịtọgba okwu abụm n'ọnụ n'Enugu State. Ụmụ wawa n'oge nke ndị Nkanụ. On behalf of every wawa man and on behalf of every wawa youth, anyị na-asị ka anyị dee Ebuka Obi aka na ntị ka o wepụ aka wepụ ọnụ ya n'ebe Barrister Peter Mbaka bụ the governor of Enugu State, because na ọ dị anyị mma as a governor. There is no governor that has been active like Peter Mbaka ever since 1999. Democratic government took over power till date. Barrister Dr. Peter Mbaka has been the best among all the governors. I have exemplary proofs to prove and to back up my claims. Unu gafu that all the abandoned projects in Enugu that Peter Mbaka jide hancharu oya. One, International Conference Center. Number 2, Presidential Hotel. Number 3, the biggest hospital. Chimaroke abandoned the structure. Weapon power during his own tenure. Peter Mbaka jideria keta on almost they are completing the structure, and the best hospital equipment and actually install ya na that building. If we wrote this man na all the rural areas and urban areas, Peter Mbaka no on education sector, corner transportation. Peter Mbaka is useful in all the areas. Now, Ebuka Obi, in Lagos, Emeche Popelugi Stadium, I stop all your program. One, in Abate Enugu, Igbo State Governor, in Abime program, such program na state, yeah. Unuga through the way Unuga. If you can ask the Chief Justice of Enugu State now on a hot seat, Unu draw Lloyd, Ekwaremado Kete, Unuga for that now. Governor is not happy with him. Reasons is this. There is no way such program the GB hold in Enugu State. Na be Peter Mbaka no bodoya, a governor, sitting governor of a state. Amaya kanisi, Akwụgwọ Stadium, Akwụgwọ Stadium. Nobody informed the governor. There was no official letter that was drafted to the governor of Enugu State. Now Ebuka Obi si na Abime program. Ebuka Obi na Abia Enugu State, a governor. Governor adera aware. Governor was not notified. That means the governor matter na made such big program. Now governor felt insecure because all politics can egu. All politics can egu. Built on a fuki se purely with some political acts and whatever. Some political vouchers. Gina had a purely. Mandi na bi ekbere na nkege. Mandi ne weni ake enu. Iweni ake enu mana past election. No ge meri presidency meche da. Governor felt insecure, and governor is seeing you as a political opponent. Yes, I will tell you the truth. Now, what governor did was, governor, na bi host program na bia, ki rutere Enugu, ijero se ki ime, ki kabaro ki fu governor of a state. No, kwegi stadium and the batare Enugu, e woro ki se bambo se ki fu the Catholic Bishop of Enugu bu Callistus Onaga. Ịgbara kwa mbọ sị ka ịfụ ya o, ịgbara nkịtị. Onye isi n'aka ya wee wete blessings ihe ị na-eme taata. Bụ nna anyị kwuru Reverend Fada Ejike Mbaka, ị gafere si ogwe gbajizie, ịdakwa na Emene Airport o, Akanibiam Airport, International Airport Emene, ewekwe ka isi kaba arụ sị ka ịbata na ụmụchi Igbo, bịa kene ka Fada Mbaka jiri aka ya owu ya goal. Ya bụzi na ọ nabatara gị. Ka asị na Ebuka Obi bịakwa na ọkwụ na gate Fada Mbaka, na Fada Mbaka jụrụ imepere ya ụzọ. Ebuka Obi bịara yi na-epiarị. I know na isi na iye governor 24 hours, governor Barrister Peter Mbaka n'iye 24 hours ka ọ gwa gị onye yere ọda ka short or dime stadium.
Ebuka Obi as a layman able Obi kage akpopelu stadium ilewe course on who? On the executive governor of Enugu State. Na wawa n'oge nke ndị wawa n'oge nke ndị Nkanu ọ dị ka Nkanu agagba ihe Nkanu jibiri Nkanu ogbuzuru ota Nigeria the consign agagbachi gị nkịtị ngwa ọkpa ala eyekwe gị more than 3,000 hectares of land o ndị weche ya some of the people weche ya settlechakwa ha o gị na ha na-ewekwa issues o nyi gị develop o ịgbarụ Enugu State anya gị dị ya ịgafe esi ogbe gbajie onye na-achụwarị na-ekworo gị nchụta ine-anya ọ dị ka ọ ga-anwụ ine-anya ọ dị ka ọ ga-enwe nsogbu ine-anya sị gị na ọ dị ka a ga-shut down Ebuka Obi jirokwa ezigbo obi bịa o inecha anya ịtọgba okwu abụm n'ọnụ onye yi ego ike ije abụ ọnụ kedu ebe isi weta ike ịbụ ọnụ ọ dị ka abụọ gị ọnụ n'ihe niile i mere ọ dị ka ga na-afọnshọn obodo fada edesi o obodo nna anyị ukwu fada edesi obodo nna anyị ukwu Reverend Fada Ejike Mbaka si Enugu steeti o anyị wawa ọkwa anyị wawa ka ị nọ mee program o ọkwa anyị n'ike ọkwa na stadium o ekpere wani bịara ikpe wuro ndị ọya wani line up ịgwọ wuro iwere okwu puju ebe niile ihe na-ajụ bụ ọda onye yere ọda ịchọrọ because na ewu onye ọ dị ka ga-agba afa Ebuka Obi gọvanọ Mba kpọchiri gịnị kpọchiri stadium because of gịnị he felt insecure because he na-eji ije agwọ ijeri ije otu isikwosi ije no n'ime you are implicating yourself the more ị na-akatọ ọrụ ọma gọvanọ na-arụ mgbe ị mepere ọnụ si that na talks and police chọta gị na họteelụ ebe ị kwesịrị ịnọ kedu ihe ị na-try prove you are trying to prove that in Enugu State there is insecurity in Enugu State which is who are you campaigning for kedu party iso kedu onye na campaigning for kedu onye chọrọ iji idea install because the findings is that you are working with some politicians, some political vultures. You are working for somebody. Now, your aggressiveness was that the agenda, you did not achieve it. You achieved it. And then we go some video. The next section of this video will carry a heavy bomb. There's some more findings. Manabia make clear the air that Ebuka Obi Enugu the political. And he's fighting somebody that did nothing to him. Laying curse on the executive governor of Enugu State. Laying curse na wawa. Who gave you the authoritative right and power? Where did you bring that power from? To lay a word of curse. Or the kafadeda potakita akurupeche berele curse on you. Or the kekaga function. Or the kafadambaka potakita meche berele curse on you. Or the kekaga function. Ile curse ahụ. Ọ dị ka agba gị nkịtị ihe a bụkwa warning ka abịara ichi gị rapụ Peter Mbaka Peter Mba dị anyị mma there have been no governor Enugu State has produced like Peter Mba. Peter Mba is a workable governor, all the too productive, all the too industrious. Peter Mba is a loving, well-caring governor that is caring for his people. He felt insecure. That is why only the protect in the Enugu, only the protect the government here. He bari medo hianya. Out of all the big ministers ni mego program na Enugu, Paul Enenche do that means a mego program na Enugu, Apari Shiroku, Dominion City ne me program na Enugu State, don't mego program mana stadium Apari Shiroku, Redeemed Christian Church Adiboye abega Enugu me program. David Diyemi abịaga Enugu wee program akpaghị isiokwu Ebuka Obi ka ego si wee ruo na nke gị akpaghị isiokwu kedu ihe mmerụ mgbe ọbụla i were interest na Enugu ụmụ ije agwụ ị na-ejegasị gold asị gị na mama nkwu okwu na video mana aka na ntị ka a bịara ịdọ gị on behalf of ụmụ wawa ka a ji adọ gị aka na ntị ya ị try kwana again in your life. Who about Governor Mba? Inwakwani anwe again. Who am Governor Mba? Because omo nkano bu nkano obuzuru. We never take it lightly with you. Inwakwani anwe again Ebuka Obi.
Don't try it again. You are biting more than you can chew. Magio, ma anointing again. Mihe na akuru ga egwu a. Ị na ha agbawa na aza. Mbosi eluigwe, mbosi Chineke ga-echeta gị. Because the way you are going, your attitude of Megaderoma, you are not representing what you claim that you are. You are too carnivorous and too vulturistic. And I wonder, Obi Furugazo, Iwetere Obi, a Kanaman Jemet ministry, Iyobuna can go na ministry. Optani ibu mmadụ a ga-egbu mmadụ. Optani ibu drug a ga-ebu drug. Optani ime ihe ọjọọ dị iche iche a ga-eme ya. Ma ya bụ na a na-eme ministry. We started seeing failures na ministry since you started ministry. Ọkwa anyị Enugu steeti ị na-achụ ka mmiri steady. Anyị Enugu steeti gọziri gị. Anyị Enugu steeti ị bịa zọrọ ngozi wee zọ na Lagos. Ọkwa this man ị na-eme accuse indirectly ka iji wee gbawa. Ka iji wee trend wa. Ọkwa foto ya, ọkwa afa ya. Ọkwa ha ye ka iji wee gaa as far as ị ga. 99.9 Zionite today bụ adoras. Ọkwa onye jeche ọfụghọ datin o jere ebe ahụ ọ nachitekwa azụ. Onye oje ka ị na-eme magic ewe ihe ị na-eme iche. O jesi eje ebe ahụ fụ na enwere ihe ị na-eme iche o chinyekwa azụ. Ma some of ndị fada na-ezoro ezo. Mgbere niile makpa mara nke afọ na-arụ. Ma some of ndị sisters na-ezo ezo aga. Ha onye nke jechekwa eje. Je ọkwa sista nke na-achụ Zion ka mmiri ọkwa ọ nwụrụ. Anointing ga-agwọgbughị ya nyanya ya abịakwa ọkwa edeman ị na-eme accuse. Before he could reach the sister have died. Yes. Ihe n'idiri bụ onye ga na-eweta gị na-akachu mmadụ. Iji kachu mmadụ aga, iji boto mmadụ afa mmadụ, iji imebi afa mmadụ aga. You have not been useful to our generation. You have been a curse and a dent. But I pray that God will help you. Ama m nune nenechego ya video. Ya bụ video. Oke isi ukwu. Oke na-abụ eriche nne fie aka n'ahụ. It's no governor of Enugu State be kpochiri stadium. It's not governor of Enugu State. What of trouble that they release a statement tomorrow? We see that no governor of Enugu State after all the investigation. No, you dota. Be again, me betray the stadium. Or maybe now, or gekita and we chisigin gwabia with the proof. No governor, no Peter Mba be betray the stadium. Akwe no one na suppress mad. Neji power na suppress mad. Agwago gị na ọ bụ na ịkpachaghị anya na Facebook a bie ga lafta gị. Video anyị na-eme bie ga lafta gị. Ị na-achụpụta ụkwụ Reverend Fada Ejike Mbaka, ị na-achụpụta ụkwụ ya na mbara. Ọ bụ na ịkpachaghị anya akwefu ikuku a ị na-eko, nkuku a ị na ha eko aga agbaji akwa gbajie ya ọfụma because I don't know what is giving you the guts. Even na social media na-emeche some accusation, na-etroche some words, some sensitive words. Ị na-ekwesị ike ime gị ikwu. Mana anyway, o wee ndị Igbo si na a fool at 40 will always remain a fool. Mana ka ha fụ okwu ebe a na ọgụ amazikwa m ibu gịnị ibu efurefu ka na ibu ha efurefu ịnụ okwu ka m tụrụ. Ọ bụ na ị na-eche this video, echefukwana ka ime gị nke subscribe or comment, share ma on notification gị. Ọkwanụ m kọla m n'ọnụ Igbo ndị ọma njem ọnụ. Hapụ na Ebuka Obi aka ka Ebuka Obi hapụ na Ebuka Obi hụrụ mmiri tọgbọ iko ka emesịa.